etoro m n'otu ọwụ na ịghọ ha anya ọfụma nwanne a ga-eri gị main market Ọnịcha bụ our university chegizie hey kedu ego m ka o were ego m na be nwanne so ngobe zuru ego m na ngozuru ego m etoro m n'otu anyị da m aka akpa anyị da were ihe mmadụ ọtị nwa pụtara ọbụ iwe ke by 10 p.m. nke in the midnight nwanne gị chọ akpa ga-achọ chego ga-achọ etoro m n'otu ife ji mana anyị wee ịgba mbọ anyụ obodo hustler na-ekwu okwu ya for example ịpụta na ọbụ iwe ka ife ga na-anọ bụ ose bye moto ịgba 50 bye moto etoro m n'otu anyị ada afụ ego taisha afụ ego enwere salansị anyị na-akpọ ego for example 1000 bụ one mkpa 100 naira bụ oo 200 naira bụ green 50 bụ white ọ ya mere m onye otu